70 years old man. We man now what doesn't know about that. Yeah, China is Man. Yes. Diaba. Nah, uncle. Diaba. Nah, small musubu. Me ko bita kwa leke. Ako gani. Apa ngara. Na we bengara. Ha? We bengara. Ke mezi. We bengara. Ke nko obido zuru ofuru. Aga we bengara. Ama ina emi sobu n'ora o. Ha? Sita ka mbe mpamuri ina emi sobu n'ora. N'ọrụ we gu oka. N'ọrụ we na chi ma ndo wa ga ekwu. Mo ab mad na. N'ọrụ we gu, n'ọrụ we gi. Mo ab mad na. Agadu oka. Agadu. Mo ki mere ya. Na Maduko we go. Maduko we gi. Agadu oka. Maduko we gi. Ihe mere gị. Mo ki mere ya. Mo ka chi na za ekpere mere ihe a. Eso gbadara. Mo edije ebe ndị je nna ya. Ya fie m na ị na-eje mgbada na nke atọ ọgbaji. Ya. Oke ikuku. Ọtụ ọgbaji. Zeruwa. Ọtụ ọgbaji. Zeruwa. Omeka nna ya. Ogbu onye mgbe ndị na-ata. Na papa akwụkwọ. Maka ebe batara ebe a. Eweniwe. Gị na ndị mmụọ ala si. Mba. Nna m ko eweniwe. Ka efe na-emezi. Biko. Jọka mmego anyị ka ọ dọrọ. Mba emekwana. Ama na onye Igbo odogwu. Biko onye ọ na-arị na onye na-ata ata abụghị obere nwa my brother nke a nwụrụ anwụ. Everyday m na anọzi ọkụ. Egwu ya zacha ụlọ problem. Egwu ya mee nke a problem. Nọ na ya ejere ana. So abịa m ka imi square m onye ise mee ka m woda anya. Nwoke, megwu ife dị n'ebe a. Ọ bụrụzie gịnị? Ọ ya bụ onye mbụkwanụ ichefugo. Meghere m ya ka ise mee. Ọ kakwa gị obi. Ọ ka m obi nị. O nwere ihe ọ bụ? Ọ kara gị obi. Ọ gbadawa 6 feet. Gịnị ka ọ ga-erikwanụ? Ya gbadawa ebe ibe ya nọ. Biko gbagharịarị m ya ka m jekwuru ya ka ọ bụrụ m na ya. Ihe nna chọkwa inye gị kịta na Okay. Ji aka na abụ gị, weta aka na. Okay, sir. Efu ihe nna ya gị kịta. I were ya na-aga. Yes. Enekwana anya n'azụ, asịkwa na m agwara gị. Enekwana anya n'azụ ka nkwu. Mena na ya n'azụ. Oge ikuku. Gaba n'ikpe amalọ gị. Oge ikuku. Aka m na this boy. Mmụọ na mmadụ. Akwa gị nwa bụchi na nze ekpere. Uncle, good evening. How are you? Fine. Ewo, eze m ọsụkwa mena na ya n'azụ. Kai!